Ndewonu. Tata anyị ga-eleba anya nkeji asụsụ a na-akpọ nnọchiaha. Ihe a na-akpọ nnọchiaha na bekee bụ pronoun. Gịnị bụ nnọchiaha? Nnọchiaha bụ nkeji asụsụ ndị ahụ na-anọchite anya aha na ahịrịokwu ọbụla. Nke pụtara na ọ bụ na ị chọghị ịkpọ aha onye ahụ ị na-ekwu maka ya ma ọ bụ a na-ekwu maka ya, a na-eji mkpụrụ okwu nnọchiaha were egosipụta ha. Mkpụrụ okwu ndị ahụ bụ a, e, o, ọ, i, m wee dere gaba. Anyị ga-eji ha wee nye ọmụmaatụ. A sịrị na echi abụghị akwụkwọ. A ebe a nụnwa bụ nnọchiaha. Ọ na-egosipụta ịnọchi anya aha mmadụ. E kwuru na nwoke ahụ anwụọla. Ebe a nụnwa bụ nnọchiaha. Ọ gwara ha na ọ gaghị abịa. Ọ bụ nnọchiaha. O kwuru eziokwu. O bụ nnọchiaha. N'ahịrịokwu a, i kwuru okwu ebe ahụ. I bụ nnọchiaha. Ị gwara ha bịa. Ị na ha bụ nnọchiaha. M gwara ha eziokwu. Ebe a nụnwa bụ nnọchiaha. Tinye ọmụmaatụ nke gị. Ka emesịanụ.